Ndewonu ndị be anyị daalụnụ. Mma agwa unu ihe ụmụ nwaanyị ndị nọ na UK ji akalicha 30 something, 35, 36, 40, 45 ma fanụ na di. Mma akọla unu nye maka gịnị. O nwere nwanne anyị nwoke bịa wee kpọọ m na-ebe akwa wee sị na o nwere onye ọ fụrụ, anyị kọnetịrị, anyị wee kọnetị ya na matchmaker anyị na-eme ebe ahụ kafa nọ wee fụ onwe fa. O wee sị na o tekilie out, o wee tekizie nye out ahụ. From there ịma na ha si gaa na neutral corner, fa wee gaa na restaurant nwa. O si o wee goteche ihe niile dị mma ka o wee please nye ka obi dị ya mma. Ka a na-akalizi ụka, o wee chọpụta na o nwere akwụkwọ, na nwanne anyị nwoke enwere akwụkwọ. Mood ya wee chenji ozugbo. Nwanne anyị nwoke wee bịazie na-akalizi ụka. O si na o nwere ụka ọ na-akalizi, ụka a dị aṅa. Ọ na wee iwe wee gbaka wee kwụrụ ọtọ wee na-ewe iwe ndị mmụọ, na-ewe iwe ndị mmụọ. Nwaanyị o ji ga-ekwu ụdị ya ahụ, nwaanyị o ji ga-ekwu ụdị ya ahụ. Nwanne anyị nwoke wee bịazie nso wee na-ekenekwu ya, si ya na ọ na-egwulikwa egwu, na ọ bụ joke, na ọjọs ka o kwugheli ọnụ. Ịmakwa ihe o mezi o wee tụtụrụ ụla ịzawa na ntị nwanne anyị nwoke a. Nwanne anyị nwoke wee jide aka na ntị ya wee na-ebe, wee kụkwụ aka wee nọrọ ana. Ọ bụrụkwa na ọ nwale ofu ọla no ịzawa. Nwaanyị o ji ga-abịa na-emetụ ya aka. Unu afụgo maka na ofugo na o nwere akwụkwọ. Ụmụnne, ihe nna achọkwa igwe unu bụ unu arọzi n'oke dị maka na mmadụ enwere akwụkwọ. Mmadụ enwere akwụkwọ apụtara n'ọbụrụ mmadụ. Ụmụ ndị dị intelijenti gụrụ akwụkwọ na be anyị kpakọ isi ọnụ. Ọ bịazie UK kọndishọn wee dịzịa na o nwere akwụkwọ. Gị bụ nwaanyị na onye nye akwụkwọ amara isi ga-abụ eze echi. Ịmara onye ọ bụ, kedu ihe ị na-amali ọla maka na o kwugheliri ọnụ. Ọma nkwughelizie ọnụ nwa njakịrị jụọ ajụjụ, iwe tụtụrụ ọla mmabịa ihe ọ na-acha gị n'isi, mmemme ọ na-eme gị n'isi. Nwaanyị eji ga-abịa wee nke bụ nwaanyị ịtụtụrụ nnọọla maba nwoke mmadụ, nwoke bụ dimkpa, nwoke bụ odogwu. Onye aka ụmụ nwaanyị anyị si gaa na-ezuzugheli unu na-agba afịa. Mgbe irubezieli 40 ibido na-etigeli ibido na-achọ di. Jikwa nwayọọ nụọ dị baa ụlọ ịrụzi na oke ọrụrụ ahụ enede mmadụ anya maka akwụkwọ bụ gịnị. Akwụkwọ bụ inye arụ. O nwere ike inweta akwụkwọ echi ifukwu ya ọbụla odogwu, mgbe ahụ ịchọbazi anya. Ka nkọlụ unu akụkọ. Ọkwa unu fụrụ akọ na uche a, o nwere uche ọfụma. Ọkwa unu fụ ka o si bịa n'ụlọ onwe ya gụọ akwụkwọ, nweta akwụkwọ. Unu maka o si wee mee ọ kpakọrọ onwe ya ọnụ. Afọ onye na-edu ya bụ na-abụkwu nwa gị afa dị mma. Ọkwa unu fụrụ ụlọ fa bini ya, ọ bụ bacha ka fa bini ya n'ezinu manshọn ọlụ. Unu fụrụ manshọn ọlụ. Onye dara ada tata echi ọ ga-ekunyi. Ọ bụrụ na ọ bịa ịnụ gị mgbe ahụ obi na bacha, ị ga-ekwe. Mana kịta ama m na ọtụtụ ụmụ nwaanyị ga na-alụ ya anya na-asị ọ ga-epropozu fa. O propozuo ị ga-eji ọsọ gaba. Mana imagine mgbe afa bi na bacha, ị ga-ekwe? Ị ga-ama na kọndishọn ga-emechi tụgharịa. Nwaanyị nwanne anyị nwaanyị ji gaa na-ama nwanne anyị nwoke ọla bi na United Kingdom maka na ọ fụ na o nwere akwụkwọ. Ọ sị na ọ na-akali ụka, ọ sị ya na ọ ka bịachakwa gụchaa akwụkwọ mana ọka enwetachara akwụkwọ. Ọ na-alụ ọrụ ịmago builders. Ịma ị na-alụ ọrụ nwa ọrụ aka, ị na-enweta ego. Nwanne anyị nwoke na-enweta ego ọfụma na ọjọọ sị na o nwere akwụkwọ. Ọ dị intelijenti, ọ kpakọrọ ọnụ. Ife onye nwee brighter future ịnụbụ ya. Ije ji mgbo chụba ewu ojii. Ọ bụrụ mgbe chi jiri ịchụba ewu ojii, ịbịasịa ị na-asịsị chọọ ọlụ gị dị. Mgbe ahụ ọ bụkwa ndị nụ nwaanyị divorce ga na-abịakwutezi gị. Ndị divorce, ndị chi ụmụ na-abụ, ndị chi ụmụ na-atọ, ma ndị adịrọ serious ga na-abịakwutezi gị. Ma ndị ga-abịa kafa dị na gị, ma ndị ga na-abịa eme gị ntụgharị, eme gị hanky panky. Ọ bụ mgbe ahụ ka ị ga-alaikzi ya na ị nwere ụlọ nwere akwụkwọ, nweta ihe niile. Ọ bụ ụlọ ka gị na ya ga na-edina n'abalị. Ọ bụ ụlọ ga na-amakụ gị. Ọ bụ ụlọ ga-eme ka unu mụta ụmụaka. Maka ọ bụrụ na asịkwa na ịka nka, mgbe ahụ ka ị ga-afụ nchanwụta ya. Ma ọ bụrụ na ị nwere nwa, ị nwere onye ịkpọ ya olu kịta, ị ga-ejekwa na-azụ ụmụ nwanne gị nwoke, ụmụ nwanne gị nwaanyị, kọzin gị, ụmụnne gị.
mgbe olu fe egosi gị azụ aka ma fe eme na appreciate fe ituo gị amụsụ fe asị na ịtara amụsụ onye ọbụla ma nke ọkwa ụwa anụnwa nwee ka ọ dị natural na onye ọbụla na-achọ nke onye chọba nke ọbụla ajọ nwa chọọ nke gị n'oge chọọ nke gị n'oge tupu chi ejie ịmara ihe onye ọbụla bịakwute gị around you dị intelligent nwee brighter future ihe n'ubia unu chụkọba ego ọnụ unu gbazibe ndị be anyị ọ dị mma ihe nwaanyị a buru ọla wee maba nwoke be anyị maka na o nwere akwụkwọ ọ bụkwa mma amakwu ya anya bụ ọla ebe ahụ kama ọgụ dabajalata njata ebe ahụ nwaanyị iji ga-ebu ụzọ sanye aka wee maba ọla ị kwesịrị ibu ụzọ sanye aka wee maba ọla ọ dị mma nwe nwanne anyị nwaanyị na-ebe ọ dị mma ọ dịrọ ọnụ mma ọ bụ ihe alụ na iwu anyị ọ bụghị maka na ịkpatara ego ka ị ga-eji na-akpali nwoke ọkwa na odogwu nwoke ka ọ bụ ọ dịkwa mma tata echi ọ ga-adịkwa njọ maka na charity begins at home ọ bụghị na ị nwere ego kpatara ị ga-eji akwụkwọ nwere akwụkwọ ka iji na-aga na-akparị oke mmadụ nwoke a nwere ike ịnụta gị debe gị n'ụlọ ihe na-atọrị echi niile o nwere nwanne anyị nwoke ọ na-ekwe ka unu si eme isi lọk unu o nwere nwanne anyị nwoke kwe ọ bịakwa ịgụ akwụkwọ o nwere akwụkwọ ọ na-achọ onye ya na ya ga-ebi o nwere onye kwetelie ụmụ nwaanyị niile o nwere onye kwetelie kịta ọ bụzi ide ọ gụchaghị akwụkwọ mee nwa akwụkwọ a na-enwe kịta onwe gị akwụkwọ ọ gagoli na n'Enugu wee gụọ a na 100 plots ozozi ọ si na ọ ga-ana je develop bie mana ụmụ nwaanyị niile ndị dị 30-35 ọ na-nwere akwụkwọ ọ na-ayọ ka ya na ya biri mgbe ahụ fekwere kịta ọ si na fa na-akpụrụta na-ayọzi biko na-asalagharị ọnya nụba ndị ahụ o kwesịghị ka ọnụ ụfa ọ bụrụ m mmadụ anụ kedu ụdị ihe bụ nke ọkwa ndụmọdụ ka m na-enye unu asị ụmụ nwaanyị ibe m na-ekwe na anya rụrụ mmadụ baa n'ụlọ unu arụzi na oke dị na ọdịrọ mma unu enetụzina mmadụ anya nke bụzipụ mmụọla bụ nke jọgburu udene masị gbuo nka ọ bụ kịta na nwanne anyị nwoke etoto ụlụ gị wee kwụọ gị duga ebe ahụ ebe unu nọ n'ụlọ oriri na ọṅụṅụ ọkwa ọpụta ihe ọzọ ọ ka mma na ọ rapụ gị ebe ahụ pụọ ọ ga-emechekwa bụrụ mmadụ ị ga-afụkwu ya ịfụzi anya ị na-eme akpịrị tukomtukom ka ọ bụrụ gị ọ ga-azụkwa abụghị mgbe ahụ ịmala iyi ije ya ọnya biko kịta ịmala iyi ije ya ọnya biko n'ụlọ ahụ ịmali ya na okwu gị lile ọnụ ajụ gị ajụjụ ekwu okwu iwee si na ọ na-akpali ya ma ọ nọ nwaanyị o ji gị ekwu dị a na-ajụcha anyị ajụ gị ihe niile about you ị ga-asị ya andị ị ya ajụkwu ya ọ ga-asa gị ya nwaanyị eji gị amaba ọla dombi nseli lie nsị ebe ahụ ọsịsọ ọ bụgide bụ mfụ gị afụ ngosi gị nke nji wee bụrụ nwa Chimeka ngosi gị nke nji wee bụrụ ụlọ Nneka Ijelenze ịma na ị pụrụ ime na ihe bụ alụ onye atraịskwana ọzọ ịtraịskwana ya nke imeli bụrụ na-amaghị ama ya bụrụ nnọọ na-amara ama ndị ewonu ndị be anyị ka emesịa kesie nie ka ndị na-amara wee mali na onye dara ada tata echi ọ ga-ekuru ịghọtago downfall of a man abụrụ the end a na-ekunyikwa echi ya bụ fie asaa n'anya gị na-achọ di chọọ ọsịsọ chọlụ di ba ahụ ịrọzi na oke ọrụrụ ịrọta eke nwa ọgba maka ịrọkata ịrọta eke nwa ọgba ịghọtago o nwere nwaanyị nọ na TikTok olugo 65 ọ ka na-achọkwa onye ga-anụzikwana ya ọrụ gram maka ọ bụ na ị mụrụ nwa ije mmụọ ọsọ ọ bụrụ na ị chọrọ ịnọ n'okpuru nwoke ije tụrụ ime mụba nwa inwe nwa na-abụ ije izuo ike ọ bụrụ na ị na ụdị inwe nwere nwa ije mela adọptụ na-ewuzigbo ekpele tinyeli ọnwa ike chukwu eme gị mụkwuo nechọra ma ije na-emebezi adọptụ mana fie aka n'anya ibu n'ụzọ nwa nwoke ọla maka ọ bụrụ na ọ kpọlụ gị eke akpụlụ gị iche maka na ịbụ nwaanyị na ị ga-emenwu ihe sọ gị gaa iru ndị eke makwa ihe onye bụ ụzọ wee bido violent ka a na-agbụrụ ọsọ gị bụrụ nwaanyị inwe lọkụ na ọ ghaziri gị pụọ ka eme